Amuvi na-achọ. Mazi Godfrey were prominent Amuvi son, Sir Godfrey Aniche, because HDH of St. John Semulumba. So St. Mulumba night. St. Mulumba night. Also n'ime ha. So mana Amuvi ma na church. Mazi a na-akwanyere ugwu. So n'ụbọchị ga taa. Mazi toruru ugwu abịa n'oge Amuvi. Oya ka anyị na-enye this honor taa. He deserves it. Amuvi, mmamani. Oda, mmamani. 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 Ndị inyom ori ihe. Ndị nọkwa n'ebe a taa bụ ụmụ Amuvi ma ndị ezi. Many of them are here. Mazi nabata gị n'oge Amuvi. Ihe itoru etoru. But I could remember that when I came new, 201, go on a Mazi Jonathan Odd. Oh, no, then Nekata school. School Amuvi. Na gan kegina juta ihe mmemme. In the ocho n'ivu anyị mgbe ọhụ. So gị na-akụzikwere m Mazi na-eme ya aga ọ ma dị mma go na Mazi Jonathan. So enweghị m ike ichefu ya. Asọ ọkụkọ anaghị echefu dị onye bụrụ ya ọbụla ugwu. Mazi ọya mere anyị ji na-akwanyere oke ugwu a taa na you deserve it. Mkwuole ya mbụ sị na ọ bụghị mmadụ niile, ọ bụghị ụmụ Amuvi niile nwụrụ. Hapụrụ aga agụ hapụrụ ka a na-ebu abịa. Na adị na n'igwe Amuvi. Na-enye itozu. Mazi anyị na-asị okwuto asị gị karapụ ibugu mma. Anyị maara n'eziokwu na taa na gị nọ n'aka nri Chineke ebe ahụ ka ị nọ na rejoice. Kama na anyị sị na ebe ọ dị aga ụzọ a ị na-aga. Biko ezinụlọ gị chewekwewo ụmụ Amuvi ihe niile gbasara gị chewekwewo n'ihi na ihe anyị na-ekwu okwu ya ọ dịrị nwoke mma ọ dịrị nwaanyị mma ọ dịrị nja mma ọ dịrị onye paya. Anyị na-asị Mazi biko lekata ezinụlọ a ebe ọ dị ukwuu agbanyekwala azị o n'ihi na anyị maara ihe ị na-emepụ n'Amuvi pụta aga ọ dị aga taa anyị ma akara obi anyị ama ajụ Chineke ajụjụ sị ndị anyị ihe mere o jiri dị aga ọhịa anyị na-ekwu okwu Mazi Sir Godfrey Aniche gaa n'udo. Ihe niile ewu ihe gbasara gị na Amuvi a niile iru ebe ahụ kwuru go on have and we are very very sure that your spirit is still around. Ihe a niile eze oge Amuvi na-ekwu taa ị na ha anụ ya ice ọ ma dịrị ụmụ Amuvi niile mma ndị na-abịa akwanyere gị ugwu nke ikpeazụ ebe ọbụla o siri na-abịa ụmụ abịa n'udo agawo ma alakwa n'udo ọnwụ ga anyị maara n'eziokwu datị anyị ma na aṅụrị onye ruru 91 90 something is a blessing. Chineke agọzigo gị spirit gị anyị ma na spirit gị na ha avụ ihe na-eme ugbu a ọ nkwa ya ugwu ikpeazụ ka na ụda mmamani Amuvi mmamani ndị inyom ori ihe mgbata that couple soft ma ọjị a ọkpọrọ wa onye Tutanya ya hanya kan. Kopi bom maman. Yeah. Amuvi udah maman. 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 Yang ori ya. Di Amuvi dah bermain. Ingon ori, ingon. Ya,
omenala a na-emeje n'oke mmadụ nwa Amuvi tozuru etu ọ ya ka anyị na-emere Mazi Sir Godfrey Aniche taa. O mere most of the people ndị hapụkwara ahapụ ma Mazi Jonathan Ọchị ebubo agaghị ebi ebe a ka ebi. So ọ bụghị ihe a na-elebighị anya ọ ihe nkwanye ugwu ka ọwụ anyị si ịṅụrụ mmanya ịṅụrụ n'oke ịṅụrụ n'oge ịṅụrụ na egbe bere ugobere nke si ibe nkwa ya ndị si ọ ma dịrị anyị na mma ya dịrị anyị na mma ndị amaghị ndị iro ndị ọjọọ o were ijide ṅụrụ mmanya. What is this, Jordan? What do you want? Nah, aku ya. Tolai. Amuvi udah mamman. Udah mamman. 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 Ni mori ya. Mazi Sir Godfrey Aniche wo. Ndị mmadụ oke mmadụ na Amuvi anyị niile maara abụghị ihe ji eme ya because ekwuwe ndị Amuvi ma apụta nọchite Amuvi na ihe Amuvi na-emeje Mazi a na wujo one of them and dịka m onwe wee zuo ogo na-akwakwara ugwu because Mazi tọrọ m atọ but in terms of onye na-achị ogo niile na-akpa elu Amuvi mma mmadụ so anyị maara na Mazi Godfrey Aniche toro Ukwu George. Ukwu George. Akwai? God Mazi. Ama eruwe ya akụ ya. Oruwe ebe ahụ. Osikwe wọdadị na ya Amuvi mụrụ ya. Amuvi mmaman. Oda mmaman. Mmaman. Ndị nyomori ihe. Sir Godfrey Aniche. Itoru iru peace George your peace George itoru ni so aga ka ọ na-adị ya Habla 10%. 10%. Bueno. How we build them? Mama, Oda, Mama, Mumenta, Mazi, Ayira Jebo, na Frank Yoni, the more than you hear, I got Chimezie of Esoya, I'm not Chimezie. Now, let's take a music and you're going. I think it's like you
They enjoy all parts of life. Because they call all parts. And that's the reason I'm music. Everybody in my yard, you're already on music. But this goes in a, I do like this, I will be in the one. Oh, I got to take a family here and I got it. I'm not who made that. Where you belong. You listen up. Who you jump and come, where you like We are close. Okay. It's okay. You talk about carrying a civil I used to get I know the positive. Now I have to go back to mental general. Because he told me to know who mental now see you're really dead. Or dead right. So, Oda, Mamano. Yeah. Umenta, Mamano. Yeah. Umenta. Umenta. Mazi ndewo. Ya wubuti umenta. Anyị ma aga ịza ma mmụma ime ụlọ nkụ umenta ka ọ bụrụ ibe anyị gbakwasịrị ụkwụ na mgbe abalị a. Ọ bụrụ bekee, ha sị na ọ dị record. The things you put in place in a Umenta family and Gagawa and Jema. We will know those things and we will not forget it. All these who know more Yabiapa, Adora, Adopta, Manambongo Bia, now do that the choir. Mazi Biko, I go in Mbogo, I know. Also, I know, all my people anyị na-erucha adịkwa onye nna ya jiri nzi na-eji ọkpa agbawa ibe nke ọma. Anyị ji nwa ọjị, anyị na-arịtara ọjị a na ndụ aga ọdụrụkwa ugbu a anyị ma ata nke a ya ma atakwa ọzọ anyị na ya ma atakwa ọzọ ma atakwa ọzọ anyị ma wee uru akụ na ndụ mana ọnwa na-eri ya na-agba ọtọla na-agba ọtọla. Ndewo Mazi. Maazị, mgbe ị nọ ndụ ọkwa agha ka anyị na gị na-eri na-aṅụ o wetekwa nke ọkụ ga-akpụ ṅụọ Maazị lekwa nke ruru Solution of life. On there. nke a ekwuru ugbu a ọtọ na m n'ihi na m dị privileged to be with this man on a Sunday and he died on a Monday. I was privileged to receive that blessing. Maazị m na-eso ka nka gị ka a na-celebrate kwa anyị niile agaghị Maazị ndewo gaa ije ọma. Biko ụmụnne m lekwa na ọjị Amuvi, Maman. Yeah.
na kwadiano ni àwọn lọ ya no le ba ina dia kwa ngbe Mazi anweza ọrụ ndị mmadụ rụọla nnukwu ọrụ. Mazi a na-asụ bekee ya wụ the way the white men design the language. That's the way Mazi. If you're going to Mbawu secretary Amuvi welfare unit. Una retara mbawu secretary. Una retara. No more. Ero na bala bosa. Mazi will write and Obiana translation into Igbo was flawless. It was flawless. So I didn't expect that meeting at there because there was no argument about Yeku na Yeku. Meeting got really well. So Nanyaka, I want to secretary for Ram. In your Amuvi schools. With the amount of school. Comprehensive. Very good. So, Mazi. Okay. I don't know la in idea. On a la pena ulo de me. Onwe mana. They do man. They hear God you. Ndị amaghị godi ahụ na-ekwu Mazi adị na iba. Oh ya godi. And ihe ọzọ unu kwesịrị ịma na God will come and express his opinion. Ọ na-akwa eme dedume ka ekwulari ya. No. He will express his honest to God opinion. So God Cross, we thank you for your support for this family. Akwanya ka ime dedu mela like ancestors. God ahapụghị ndị be dị. God didn't do us. God continued to be part and parcel to the extent that mgbe ihe mere anyị mekwasị anyị ndị ụwa chere na okwu agwụla. God stayed with us. God, anyị ekele ka anyị na-ala sure na ị na-adịdu unu ga-ahụ unu na-protect kwa anyị nwa afọrọ ruo mgbe Chineke ga-asị anyị bịawa anyị agakwuru joy happiness na unu edozigoro anyị ọnọdụ there. Amuvi mmaman Amuvi mmaman Iko anyị na-asị Mazi Godi iruo dị kelere anyị dedume kelere anyị dọra ume kelere anyị Diosume kelere anyị Nnenna ya onye bụ
kelere anyị Caroline Uzechi, kelere anyị Akachi Ume, kelere anyị Nkebusi. Unu dum na-agbakwa n'izu Aruza for the benefit of Amuvi, Maman, yori here. Iko. Adikadi, aku jule everywhere. Mazi pay ya na ma ba kwa. Guy, that's in the content. Amuvi, Maman, Amanama, Maman, Maman, Aro, Maman, Ibobi, Maman, Nigeria, Maman, Umuani, Ori, Okoga, and God, Aniche. I was senior in the discipline. I got a chance of it, Zera, and also. But I didn't say I face education. I could remember that I did a meeting in the council. I got I got a sin I hear I had a guy. Who do I know? I gauge an edge. Okay, I did money. Okay, I did money. Okay, I did money. In a row one night, the booze of Gaba. Now, what do you want? I never. No form of the when they happen as make or the rhyme. Okay, the rhyme. Do you return now? Yeah, but
na president too mental no eba iwájú ọjì tààtà sọ̀nsọ̀. No, I can't. Mazi bóyá àpà. Ọjọ́ náà bẹ̀. Ndézi ntọ́ ọ́ dịka ọjọ́ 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 ìyá ẹ̀mí ọjọ́. Ezinta Amuvi mman amana mman Igbo bi Igbo mman Nigeria mman Niwe mdewono ugbu a adị m afụna na Mazi anyị kpọkọrọ adresị ndị obodo ise akpakọ ya ebe anyị nọ ọ gbasara na Obuti Mazi Joseph obodo ya ndị obodo anyị dị mma ọga anyị nwoke nwanne anyị nwoke so aga ọ gbasara ebe a anyị abụna na obi ezigbo na ndị obodo biri ezigbo ndụ and ihe makwa na ọga anyị ka ọ bụ and so ugbu a ihe gbasara ebe a na-asị Chineke biko ya mee ka ihe dum anyị chọrọ ime gbasara esi ndị obodo bye. Our God is faithful. The God we worship is very awesome. So because I say my brother Charles say something. But before I come here forever. Very good fellow. Mazi ndewo. Dimkpa ndewo. Ezi mmadụ nnọọ. Onye gụrụ agụ dede ndewo. Nwoke amamihe ndewo. Onye mụrụ zụọ ndewo. Mazi siri ezigbo ndụ. Ọ gbara ọsọ gbaruo ya ebe a na-agbadebe ya tụrụ ugo wee na-aga. Anyị na-asị ya nnọọ maka onye gbagide ọsọ rute na nke ọgụ ya ọ narugo and ọ ga-aga nke ọma. Ekpere anyị na-ekpe bụ na azụ ya ga-aka ibu ya mma. Na Mazi ruru 91 abụrụ accident. Ọ maka o biri ezigbote ndụ anya na Chineke dị na mma. Onye mere ojiji 91 ọ bụrụ by accident. Ọ fụrụ ndị mmadụ n'anya. Ọ kwanyere ndị mmadụ ugwu. Chukwu gọzie ya na mmụta, gọzie ya na ịga n'ihu, gọzie ya na akụ na ụba. Legharị anya ịfụ ndị ọ zụpụtara ma ụmụaka ma ụmụ. Ihe anyị na-ekpe ekpere bụ na ọ ga-akọ ndị niile ọ hapụrụ n'azụ ọkụ ha ga na-acha, ndị mmadụ ewere ya na-afụ ụzọ. Ụmụaka ya ga-ebi bikarịa agọza wee bie. Anyị na-asị aga nke ọma. And o ruo ebe anwa biko ebezikwere anyị ma ọ nọdụ ka anyị nwere isi so n'azụ wee na-abịa. Ihe ndị a niile ka anyị na-ayọ si na Kristo afọ eze anyị. Onye ga-agwakwa n'anya ọjọọ. I
Man. Yeah. Okoro ahibo man. Yeah. Man. Yeah. Okada Mazi. Okogo. You're welcome. This is the video. Don't worry about Fuma. It's a critical Fuma. Already, Azuka carried the Hugo already. The money can easily game. You go to no more. That's what you look at Hanya on Chihuahua. I know kind of again or so I know again oh blessing call. Let's put a blessing. Obrionko. You can say Gankoma. Ijoma. You are gas whatever. As you can knock at you already. There was your KO. There won't. I get you back into Rudia. Victoria to Freya. A Rorna Amuvi. A Rornaro. A Barambogi. Bashike. Nika Kayeruako. Jen Coma. So I don't man. Okay, one man. India, Amuvi. Chairman of Korahimo. Umo. I got do wine.
the wine. Yeah. You know the cancan. Yeah. Can have a cancan. Later you just retire, Mazi. So, Mama, Mama, Elago, le bongo, le bongo, like everywhere. How much is Aniche? Education is Hold on, the Aniche. Hold on. The Bali. Gankoma. Me pera nyo uso. Okuta usoke ga kuku. Me pera nyo uso. Okuta usoke kibu gimma. Okuta usoke ga kuku gimma. Eba ulo. Eba. Okuta usoke ga kuku gimma. Neto nyanya. Momboko. Wande ihe dum. Biko. Ariolange. Because this is the month of Christ's resurrection, the month of April, the month of resurrection, the resurrection power, the privileges, the blessings,
the promise of the resurrection power of Christ will be embedded, have been granted in the children that he left behind, and grandchildren and children in 10th generation in Jesus' name. Let me tell you, I'm making a decree. You know the difference between a decree and ordinary law passed by the state assembly or something like that, or the state assembly. A decree with immediate effect. A decree that is by the military government, and this one is higher than military government. So I'm declaring, I'm making a decree according to the word of God, and as I make a decree, it shall be so. I pronounce by the decree of heaven, by the ordinances of heaven, the blessings of God, the legacy that my brother left behind, be transferred into his children and children's children. Amen. I decree prosperity. I decree prosperity upon his children and children's children in Jesus' name. I decree God's protection, God's provision, God's divine providence upon the children and children's children in Jesus' name. I cover this funeral with the blood of Jesus. I cover everybody with the blood of Jesus. The protection of God will rest upon his family and the grandchildren in Jesus' name. As you go out, the resurrection power of Christ will go with you. As you come in, the power and the resurrection of Christ will go with you and abide with you forever in Jesus' name. All the people that will come from various places, they are going to come in peace, and they will go back in peace. And I declare and decree by the decree of heaven that there will be no more rain until everything is over. It is well. It is well. God bless every one of you. In Jesus' name we are praying. Lord bless you. Lord will put your feet. Mr. Sharp. Nigeria mama, Igbo mama, Loki Igbo mama, Oda mama, Umenta mama, Oda mama, Orihe. Ahu mochu ete. Ama anyị nwere ndị otu ete atọ. Abụọ na nke nwanne ya nwoke bụ Mazi Frank na Mazi Alex. Onye onu bụ Mazi nọkwa n'ebe a gara ebe. Ọ ikike ka o nyere m si m n'ọmụ na-asị Mazi ọwụghị taa ebe ọ ga-adị anya egbu ichi na-asị na agha Chukwu zara asị na anyị ma aga anyị kere Chukwu maka na anyị ndị na-eni anyị na-asịkwa biko ịmara na ndị ụmụnna anyị n'ebe ọhụụ ma oji Okereke Payọs na Akọbas na Kanụ ma Krisova bụ dum na ndị dum wotụtara ma nwoke ma nwaanyị ma ndị inyom anyị dum from nwa nwoke anụ eyi ije mgbọkwa ọcha uche nwa ịmara na wodo na ihe i mere n'ezi iji agaghị ewu ihe nye kama anyị ka i mere ndị ọzọ ka wa marama na-asị na ọhịa na ka ndị bụ ọjọọ nwere uwe akwa ọjọọ ahụ ma bịa echi ihe atọ erighị taa ma eri echi anyị emechebeghị kama anyị na ha akwado ndewo imeje nke ọma ndewo ụda mmaman ụda mmaman arụ mmaman ori ihe ndewo anyị abụna agaeze megide Maazị ọwụghị ha anyị maka na o nwere ndị gị na osu elekọta ala
Hey. Nigeria, mama. Ọ ga-ahapụ famili ya na-agbata ụzọ ya ya na nke ọzọ ya na ụlọ nwa ya nwaanyị anọcha so maazị ya na-asị ndị ọrụ na-ekele ịhụra eziokwu ọbụ emeka ka anyị ọbụ emeka ka anyị na-asị gaa ị ga-aga nke ọma onwe ebe isi mejọọ Chukwu ga-agbaghara because ndị niile n'ebe a na-ekpe ekpere restoration, forgiveness, and all clean spirit. Ndewo, ị ga-aga nke ọma na-aga iru ebe ahụ ị ga-ahụ nwunye ya gịnị ya na-akụziri unu chọkwara ịnachita so anyị ji ọjị a ọjọọ ka eji mara anyị dede anyị ma dede nke buru ngwa ahịa George Ukpo akụ isi ọbọ mma ọdụ ụmụ nwaanyị ebe ha sita ego ha ji zụọ anyị na skul mekwe George a sị gị nwere na anụ ndị ọgọ gị ezinụlọ Okorigbo ji nke a na-enye gị asịghị na nke ọma otu ụmụnne anyị ndị mgbakọ dum sigidere anyị gaa nke ọma Jesus. Jesus. Making your implant. I don't know the plan. The plan of evil. Na good plan. Imarama ezi Chineke dị mma anyị na-ekele na sọpụrụ Jehova. Nwesị ebe dị m n'aha Jizọs Kraịst. Dadị anya gị mgbaghara mmehie. N'okwu ọnụ ijikwa ọgbaghara na Jehova anyị masacha. Dadị n'okwu ọjọọ ka anyị chere n'ebe aka dị nsọ Jehova. Narị ya gọzie. Ka anyị taa matata ndụ. Matata ahụ isi ike. Ọnwụ ka ga-abụ okwu ụmụ gị. N'aha Jizọs Kraịst. Nyere anyị aka. Ụzọ ebe ụzọ na-adịghị. Nyekwa gị obi asọ niile. Na Kraịst Jizọs bụ onye nwe anyị. na-ebi na mmanya enyekwa aka na akụkwaghị Remove your nose. Nana.
but you don't carry am come. You prefer am? No, I go start small now. Don't worry, don't worry. But I don't agree. Sorry, boom. Godfrey Aniche. Your journey is a good journey. Your sons are giving you a befitting burial. We are happy to celebrate your life today. We are happy to celebrate your life. In Chatham area. But you don't carry am come.
Game back. You prefer them? No, I will start small now. Don't worry, don't worry. Why are you okay? Chairman Enugu branch, Mazi Valentine is with the wife. I respect you and I appreciate you. Our final body is taking its turn. He's the one that gave us his own. He didn't give all the children his own. He gave his community his own. He gave his help that was good his own. He gave it all, he gave his own.